Good morning, so well ajụ chọrọ ịjụ. Ana ajụ a bụ afa ọ bụ onyinye amala ka ọ bụ akọrọ na amụ amụ. Is it a gift or a skill? Thank you for that question. Afa na-ajụ question ma afa a na-amụ ya amụ ka ọ bụ ọ natara chi. Nke bụ eziokwu bụ na nwere ihe ọbụla dị n'ụwa anaghị amụ amụ. Nwere ihe ọbụla dị n'ụwa a na-eme eme anaghị amụ amụ. Even we that went through priesthood training, you will be trained. And on the course of training, you will be disciplined. And there are some do's and don'ts. There are so many things in the as a future priest. So you will be mentored in that direction. And Mother Fusegika is a bag was no, yeah. Is this person a priest? No one goes to a bagua. Maka also so. To accord for you to develop the military skill, you go to training. Go for training. So anamu yeni namu. Even the people that speak phonics, anamu yam. For you to become professional in all you do, anamu yam. Because you have a foundational basis. Any dream then give to Genezak or Chake. So Abian Afa and I'm more farm. Kaufu or the possible and more farm. Then and they be Uchegi Jedebra. Then whether in a using Afa or gift. Yes, I'm going to Afa will give to her. Then how was Rick Ham Kuzia more add the aya or advantage? But I can call you Wafa. Here Bafa when more ne usually he have the ability to speak or tell what happened in the past, what is happening now, and what will happen in the future. Whether it was a prophecy. But only is here. It's in only an abafa. It's the ability to communicate to the other divide. It's ability to communicate with the spirit, the unknown spirit in the other divide. So Obruna na more na base goes here more and as goes you get your source. Your source of power is from the other world. Spirit from the other world that be agwage masada madam we hear many AFA come. Manafa Igbo language. That is our ability to know. So, only on their own, have you put over. We are like yes, wedding. Okwa Hanobi, you go on abroad, more than me. So, you no one on them motor and gaffa hamota. When they won't on a trachi. When they mukariam. Manadu to the ham as gift. Operator and moto aqua. Advantage. Even if he were as gift. And quite a one or two. Add the other and more cusidi. One day on a hatch or region where they couldn't motane. Away go and was nothing I was nothing called up. So my next question gets straight. And I'm farm. On the Mora farm. And then more you would is some motor. On one day more hammoter. You will is some motor, motia. However, and one thing would give to the more Naguahuku. We had about clairvoyance and clairdias, one then I went then I know, and when that is using a law. I will only what he kill. No more. Poison the marriage of the Indian tea and bread. Now back a year. The next day, he better be a pay visit with that bread, young one. He put the nice good eat, go all. I better not have an more even in the morning. When you go on, just go those go off. A go see a bad with a bread on half your name in your guinogo. On half a bed with a bread, be wire, tea or email could chair, never talia. For the guy go see Gonia, what the guy go see Gonia. You want to get a bread and Abia or the tea go say an law. On off from off.
ụfọdụ ụmụ ndị fụrụ atụrụ atụ ụfọdụ ụkwa nọ na nlọ ka ọ fụrụ ịghọtara ya ọ gift ka ọnwụ so ihe dị na ya bụ ọ bụrụ na afa a na-amụ ya yes afọ gift yes but mma advice ndị mmadụ before ije ịmụ afa mee ka ịchọ na afa adịghị n'ime maka na afa adịghị n'ime ị nwere ike ị na ebe ọbụla gbaa afa mana afa adịghị n'ime ị ma na ebe ọ na-agba afa ọ ga-abụrịrị wute ndatarị na ịlụrụ ọrụ na ya if not ị ma na onwe oge ọ ga-ereju uche ga-apụọ mana ihe a ji eme ihe abụọ bịa ọ sịghị ịfụcha ihe o debegasịrị ọgwụ ya abụcha akaikai wee activate ya ha ka o wee nwee ike chịkọ ọnụ wee nwee ike nweta meseji ọ bụrụ na emere etu anwa ọ ya nweta meseji mana o nwere onye afa dị n'ime ya bụrụ o nwere ike the first day ọ na-ezugo n'ụzọ nwere ka ọ gwụ na paakị ka o zuru gị ọ gwaghị ihe ị ga na-agba n'aka na-agba n'ụkwụ ọ bụrụ eza dịwe ka ọ bụrụ na ebe iji egba afa ka anyị nọ si na-apụta fụ ha na ọsị ụlọ nwere ebe iji egba afa ịghọtara ya na ihe nsogbu na anụ kwuo ya ọ bụrụ exactly ihe anyị kwuru ebe ọ gbara from nowhere o nwere ndị afa dị n'ime nwee ndị mụtara afa amụta ịghọtara mana ọ ya aka mma na onye afa dị n'ime ọ mụgoro afa m ọ ga-eme ọ dị more perfect maka onwe ha na-agba experience that's where experience comes in maka o nwere ihe na abụọ ya abụọ ekwuo eyi ofu mana ha bụrụ ofu like ekwuo egbe ma ọ wee egbe ha niile sound the same way mana onye nwere experience ga-amasị kedu ihe a na-ekwu bife ekwu onye bụ okwu ihe a na-ekwu bife ekwu onye bụ okwu ga-editamin ihe a na-achọ ikwu maka egbe na-efe efe ka ihe a chọrọ ikwu maka egbe God. Done.